oge ji wee na-ebubata gị nya bụ ihe mmemme anyị na ugbo egwuregwu n'ụzọ pụrụ iche bụ nke anyị na-ewetara gị kwa Wednesday ọbụla na nya bụ igwe onyonyo nke ụlọ mgbasa ozi ABS nke Ọka Anambra steeti wee bụrụkwazị ka anyị si wee na-amalite nke taata wee na-asị na a na-ekwu maka egwuregwu ị ga-agba mbọ na-akpụdebe nso n'ebe ọ dị maka na ọ bụ ife na-enye mmadụ obi ụtọ ọkwa na na-achọ ọbara mgbanye na ọ bụ na ị mara ka ị mara taata onye ka nji wee na-akọwara gị na mgbe ọbụla ị na-enene m achọ ọbụla gbaa mbọ nwee ife ị ga-ejide n'aka ọ ga-abụ ịsa aka ị ga-eji wee ma mmadụ ọla icheta na o nwee ife ịkpa n'aka wee na-ama ụwa George ọkwa na etu aka si wee na-eme abụ m onye kachukwu Ugochukwu wee na-anapụta gị n'uso na ya bụ ugbo egwuregwu nke taata ọ bụrụkwa sọsọ m na-ewetara gị ya mụ na ogbo m Kenechi Ọkpara nakwazi na ọgbọ iji wee kapịa okwu ndị nke aji tata wee bata maka na anyị ga-amalite na asọmpi egwu nke ala Naịjirịa na etu o si wee gbatakwuru n'ebe ahụ tupu anyị nazie na ndị mba ofesi wee malụ ebe asụlasụ debere ọdụ n'agbanyeghị na asọmpi dị iche iche ma Premier League ma Bundesliga ma La Liga na ndị ọzọ dị iche iche fa niile amalitegokwazi kedu nke ị na-enene maka na agbala asọmpi dị iche iche bụ nke agba na ngwụcha izu ụka mana anyị ga-ebidogodo n'akọ ndị nke anyị ji ka anyị were na ebe ahụ bụ nke anyị na-eje ọ bụ na ị na-anya isiokwu nke mbụ bụ nke anyị ji n'aka tata maka onye ochego nke ala Naịjirịa bụ nwa abalị onye nke gosipụtara ya bụ ememma nakwazi ivi chegolu bụ na oge agbara AFCON ị na-anya fụ na nwa abalị ọ bụrụgodu na o chere goolu mana o tinyere onwe dị uchu n'ọrụ ọ na-alụ ife a chọrọ na asọmpi egwu bọọlụ ọbụla onye ọbụla dị uchu ma ife a na-eme bụ onye iji wee na-alụ ọrụ kwewatago ya bụ nke ọbụla ị na-eme ka ị gbaa mbọ mee gịnị fụ na iwelu mmụọ gị na obi gị niile wee tinye n'ọrụ ọbụla bụ nke ejere n'aka lụọ ya na ụdị nọ nke gị dịka esi wee kọwaa onye na-enye coach nke ya bụ otu egwu bọọlụ Chippa United nkwado bụ Tam Benson Septemba onye nwa bụ onye nke na-akọwa maka ife gbasara nwa abalị wee na-ekwu na ka ọ dị ugbu a nwa na nwa abalị ka nọ na anya bụ klọb wee na-enweta ọzụzụ na-agbanyeghị na onwego ndị bịakwutere maka ya mana o nwere ife ha na-atụ anya nke ha ji wee bụrụ otu egwu bọọlụ management nke ya bụ klọb dịka o si wee kọwaa ọ sị na ka o si wee kpatakwuru ugbu a na nwa abalị ga-anọgodu na Chippa United wee na-agbagodu bọọlụ kwewetago na-echegodu goal ganye na ndị fa na-eche elute ndị ka a na-agụ ndị isi ife aka nke m na-eyi ka ọ na-abịa ife a na-ekwu ndị ezege ndị ga-eji ego wee bata wee zụ nwa abalị ka o wee bụrụ na ya bụ ego nakwazi ibe niile ha tụfuru n'isi na ọ bụ nke wechitere azụ tinyekwala ihe mana a na-aga onye ọgba bọọlụ ọbụla elere ndị management ga-eketa ego onye coach ga-eketakwu n'ego ndị na-agbakwazi bọọlụ ga-eketakwa n'ego n'isi onye a nke o wee dị ka a na-eme mgbe na-asị kedụ ka isi wee fụnya bụ ife maka na ọ bụ ma Tom Benson ọ na-akọwa na ọ bụrụkwa na ọ chọrọ ịdị ka mmadụ niile mana ọ chọrọ ka ya bụ nwa abalị nọgodo n'ebe ahụ mana m na onwe m na-ajụ wee sị ọ na ka ọ nọ ugbu a nwa o nwere klọb na-achọ ka nwa abalị pụta ka na-achọ ebe a ga-emu ego ka mma tupu elepụ nwa abalị ịma ịnọkwa n'ebe ahụ na futbọọlụ na-awụ nọ biznes onye ọbụla na-eme biznes a na-eche ka otu ga-esi abịara anya ma bụrakwa the player because ịma abịa nwa abalị after AFCON last AFCON agbazi o ji World Cake if you can remember oge one club from Saudi Arabia bere okwu ya bere okwu ya nwa mmadụ you understand so a na-eche ka ego ịmana is a kind of no bill is a kind of no onye ego ịka onye weta onye nke ka amaza all the high bidder ma ya nọkwa ebe a and another thing nọkwa ihe another thing mekwa ihe tọrọ mụtọ na abịa nwa mmadụ wụ na ịma after the AFCON agbasi ime onwe ndị ọrịa bụ otu agbasa AFCON a na-fight against your club ka isoro ka ị pụọ this and that mana ọ bụ na ife otu osu eji nwa wee kwuru down when they follow the story because ọ bụ na ọbịa because ịma because of that club mere eji ya mara ọ bụ na ọgwụ that Chippa United na Nigeria ụmụtụ Nigeria ga-esi ele anya kpọọ ya you understand ifu na like moto ezi eji nwa na wee na-follow this case now so ihe a ga-eme wụ na ọ ga-esi ite ya nke ọma ka ọ hapụ ime mistake ọ ga-eme wụ na o si na nya klọb a pụọ na ọ bụrụ end because ịma na ewu ọcha na ifu na eji ọdịzi ga before ọ dị 28 pịa agbago so ihe ọ ga na-emezi na ọ ga na-eche gị ante ebe ọ ga na-elezi anya na because as an Africa player ebe ọ ga na-elezi anya wee ebe ọ ga-aga for retirement adị agbazi nọ ka ọ bịa competition you understand because ịma ewere ka highest na ebe 3 or 5 years na onye ọzọ kekwa wee bọda because ewu ọcha ebe na league mba ụwa na ebe na ụmụaka dị na Nigeria
na-eme ọfụma ndị nọ na that position onwe ndị na-achọ sef ka wụpụ ya so ọzi ya ka ọ because ọsọ ya nwere ebe ahụ na ebe 3 or 4 years now ọ gafee so ọ ga-eji nwezi wee na-esonye bụ ibe ọ dị mma dịka Ekenechi na-akọwa na ọ ga-eji nwaanyị wee na-enyo anya ka o wee mara ebe ga-adị ya mma o jee ka ọ nọrọ ebe ahụ wee nwee ezumike n'ụzọ pụrụ iche anyị na-ekwukwazị maka ya bụ nwa amadi onye nke na-agbara otu egwu bọọlụ Naijiria elu bụ Srel Desas onye nke nọzi ugbu a nwa na otu egwu bọọlụ Ibros ebe ahụ nke a nọzi wee na-ekwu okwu mana ka o si gbatakwuru ugbu anya na onwe jukwuru ajụ otu egwu bọọlụ ahụ jụrụ ajụ na ya bụ nde dọla isii ya bụ 6 million pounds bụ $6 million bụ nke ya sị na a ga-eji wegolie na vachọrọ ya maka na Rangers na Atlanta bụ ndị nke na-abịa ezule ka na-ekwu okwu ka ọ dịzi ugbu a nwa mana dịka o si wee gbatakwụrụ na dịka esi wee kọwa na anya bụ nwa amadi na etu o si wee ịfụrọ ka o si wee gbasa aka ya kwe ghọtago na ibe ọ chọrọ wee ebe ọ ga-aga jee ka arụjuo onye oyi mana m na onwe m na-asị kedu ife kpatara o ji aga bụ abịa na mba ofesi ndị a na-akpọta na bọọlụ ndị a na-azụta akarịzịa ego bụ nke ji wee na-akpọ ndị Afrịka kedu ife kpatara onwe ife na-achọpụta ihe kpatara iji o ji ego nke ndị ọcha ji wee na-akarịzị nke ndị mgbanata ịma ihe na-emekwa na nke anyị bụ na anyị nwa Afrịka ji aka ya kọsụ nwaanyị because ịma ọ bụ na mba ofesi na ịga n'obodo ndị ọcha a na-emebia nwata tolite echeke ihe ọ ga ọ bụ na futbọla etiba isi na akademi ebe na anti wọcha ndị ịga na mba ofesi ha na-agba bọọlụ with their real age mba ofesi ewurike ya na African player mana ka anyị ka bido kịta tuji because ọ sọnta ya afọ ọ dị ka nke nna watches one day ọ dị ka enyi mba ka ọ gị na sị nọ ya afida team n'ọbịa youth under this mgbe na-ele onye a na-akpọ mfida mmanụ ọ na-elo ma onye akarigo that age ọ karịgo ọ bụ onye ka aja ahụrụ onwe mana ọ bụ na a na-use our real football age wee na-agba ọ ga-enyere anyị aka and this situation na ihe a na-agụ na aga na-emezi ọ ka mma ka anyị nwa hazie our own league ọ dị mma ọ ka mma ka anyị hazie our own league ka anyị hazie onwe anyị ọ bụrụ na ị karịgo ife eji egwu wee na-eme ọkụghọtago jee n'akụkụ ọkụghọtago na o nwere ụmụazị nwe egwu ka ị wee nwee ike wee na-alachakwa mpịọm ka ibe esi wee na-alacha pịọm ọ bụrụ na ọ bụrụ na-etu aṅụ meweghị na-arụ ọnya bụ ego aṅụ a na-akọchala dịka Kenechi si wee kwuo anyị ga-enebezi anya maka na dịka anyị na-aga n'iru anyị ga-ejekwuru otu egwu bọọlụ Manchester United maka anyị ife merenụ mana achọrọ m ka m jiri okara wee nye gị nsonaazụ nya bụ asọmpi Premier League bụ nke agbara na ngwụcha izu ụka eji m n'aka na iso wee nene ya bụ na ndị nke Manchester United Manchester ji otu ọkpụ wee mere ndị Fulham ndị Ipswich ndị Liverpool ji ọkpụ abụọ wee chụpụ ndị Ipswich Town ebe otu egwu bọọlụ Arsenal gbara Wolves ọkpụ abụọ ndị Brighton jikwezi ọkpụ atọ wee Brighton na Everton ọ ka esi wee na-eme ọkwụghọtago anya ma dịka nsi wee malaga ọkwa n'oge gara aga na-ekwu na a ga-eti mkpu Newcastle jizi otu ọkpụ wee meli Southampton na egwu agbala kedụkwanụ maka Bournemouth na Nottingham Forest gbara otu ọkpụ 1-1 West Ham Aston Villa gbara ndị Aston Villa wee jiri ọkpụ abụọ sara naanị otu wee mere fa ndị Brentford ji ọkpụ abụọ sara naanị otu wee mere ndị Crystal Palace ebe Manchester City dizi ọkpụ abụọ wee si ndị Chelsea jee nọgharịanụ maka na aka malitekwa na amalite Leicester City na Tottenham ọkpụ ofu na bụ draw ka agba na ya bụ bọọlụ mana achọrọ m ka m nweta okwu a n'ebe maka na o nwere okwu Fernandes kaptịn ndị Manchester United kwuru wee sị na ọ chọrọ asọmpi ndị Man U ga-agba na nzuzu a ka ọ dịka nwoke na ibie nọ n'ọrụ ama mmụta agba ntị n'ebe nya agbaga ka ọ chọrọ na ọ chọkwa onye ọbụla ka mmụọ ya niile ịfọrọ ka o si wee pido aka iji wee gwa na ife ọ na-agba n'ọkpa bụ ụchụchụ mana the only thing na-enebela anya bụ etu Manchester United si wee gbatakwụrụ ugbu a nwa kwado onwe ọfụma maka Premier League ọ dịghị ka fa ga-achịta aja na nke gara agafa gbara ọ na ọnọdụ ndị nke asatọ kaba kwụsịrị ya bụ 8 position kaba ji wee narị etu a Fernandes wee dị nke ọ ji wee sị na ọ dị committed ọ dị uchu na ife kedu ka isi wee fụ ọlụ Erik ten Hag na-alụ na ya bụ otu egwu bọọlụ Manchester United ịma ịnọkwa n'ebe a sọsọ ịnọdụ ya ịma ikwu okwu word and action are two different things. Mana eziokwu. Ịma abịa last season ya onye a na-ekwu ekwucha okwu agwa baa na pitch because kịta na ọ dị ka otu ebido na ịma onye ọbụla ga na-ekwu otu o so dị ya n'obi oge agba maybe agba up to 10 matches or 20 matches agba half of a season amara because e nwere ike ikwucha okwu na before you fe na agba 2 or 3 na injury abịa because onweghị m otu this season ga-esi adị
because Antebia na this is many features. So many features are na game go until one year will not player because he will recruit one that commitment, that passion. And all depend na coach. And want to be a coach is same players game. I hope to be barable. Want to get same your player. That's it, that passion I got there. So I will buy you. No, check the action my dear. Amarazie. Ọ dị mma ọ ga-amasịkwa m ma ọ bụ na ije ka akọ maka ihe nrite bụ nke Phil Foden nakwazi Cole Palmer ndị ritere tinyekwala ụmụ nwaanyị ndị keso webe bọọlụ dịka Clinton nakwazi ogbo ya n'ụzọ pụrụ iche nakwazi onye nke nọ na otu bọọlụ Arsenal. Mana tupu anyị gaa wee kọwa maka ihe ndị a ọ ga-amasị m ma ọ bụ na ngụpụtara gị etu a ga-esi wee sọ asọmpi Premier League na ngwụcha izuụka na abịa ebe nwa bụ Saturday 24th August ndị Brighton ga-esotekwa ndị Manchester United. Amara m ma ga-eji ohere ahụ wee Brighton na ndị Man U ọnya ka aka na-ajụ ajụjụ anya bụ nke a ga-abụ na 12:30 ka ọ ga-eji wee malite. Tottenham na Everton ga-ezitekwazi onwe ha n'ụbọchị Saturday mana nke a ga-abụ ma ọ kwụọ elekere 3 nke ehihie ka ọ ga-abụ. Crystal Palace na West Ham n'ụbọchị ahụ kwa n'elekere 3 3pm. St Anthony na Nottingham Forest bụkwazi ụbọchị Saturday na 3pm ka ọ ga-abụ. Fulham na Leicester City ga-abụkwazi ụbọchị Saturday ahụ na 3pm. Ipswich na Man City ga-ezitekwazi onwe ha ka ga-abụ 3 o'clock nke efifie ọkwụwatago ebe Aston Villa na Arsenal ga-ezitekwazi onwe fa nke a ga-abụ ma o jiri ọkara wee gata elekere 5 nke mgbede. Bournemouth na Newcastle ga-afụ onwe fa ma ọ bụ na ọkụ elekere nke a bụ elekere 2 nke ehihie ka ọ ga-abụzi nke a ga-abụ n'ụbọchị ụka ka nke a ga-abụzi ebe Wolves na Chelsea ga-ezite onwe fa ịma Arsenal agbago wee tụele Chelsea ya bụ ọ ga-abụ na elekere 2 nke ehihie n'ụbọchị ahụ. Liverpool na ndị Brentford ga-anọkwazi nke a ga-abụ ma o jiri ọkara gata elekere 4 nke mgbede ya bụ 4:30 ka ya bụ asọmpi ga-amalite. Tinyekwara na achọ m ka m mgbajezi ọsọ wee lụtụ aka na ya bụ onyinye nkwanye ugwu pụrụ iche bụ nke Phil Foden nakwazi Palmer malitere tinyekwara ụmụ nwaanyị ndị ọzọ nke gụnyere Clinton nakwazi Shaw dịka esi wee wepụta n'akụkọ ịmago onye ọbụla letechara nke mana abịa na nke Foden na ọ bụ ọ bụ youngest men's football of the year na ọ bụ the young o nwetara onye nkwanye ugwu PFA men's football of the year. So onwe na-asị ka ekisi wee Palmer na onwe nwetakwala onye youngest player na ya bụ asọmpi ndị nke ọ gbagoro pana bụ ndị nke ebunyechara ya bụ igwu mmeri. Mana ọ bụ na anyị na-anya na Phil Foden n'anya na ife ndị na ogbu Cole Palmer ọ dịghị ka ya bụ ife ekwesịrị fa olulu ọ bụ ife luluwa egwu nke eziokwu na ihe ekwesịrị nya Cole Palmer kwesịrị win the double award because they watch from New last season and they watch every match up no na-agba you understand only a na-enwe changes you understand ma nke Foden na because en just ge ha na-abụ agbakọta bụ watch na Chelsea and the Man City last season if ebe anọ and if na the Man City na-agba as a team if nke Chelsea na if ogo ọ bụla bara game ọ nọ na game ọ na-enwe changes you understand ma key pass ma everything no na mana off and thank God na ha bụ English player so ka agba nkịta ma on a normal Cole Palmer kwesịrị win the 2 awards ka ọ na amara ya because onwe for the onwe ya gba last season so Cole Palmer deserve the if oge ewepụzi aga emezie fụ na egwu ọ dị asị mee and watch na o some ball ga-anọ try another style and thank God this guy Pedro nke the wolf has butter okay ego ti that guy o nwere na football o nwere na of course na yes na na-emeri ya mana o nwere that's it if na everybody they are working together o nwere even chọrọ ịghọta ọ dịghị ka ndị Man City ga-emerikwa Chelsea ọzọ maka ine anya fụ na ife Guardiola na-achọ ime ka o weta nnu weta ose ka o ine anya nwere ndị ọgba bọọlụ ọzọ onye ọzọ bụ Zabinho na afazi ndị ọzọ ndị nọgoro na bench mgbe Chelsea gba bọọlụ ka na-asị ka ezi ndị na-agba bọọlụ nwa ka ọ dịzi ugbu a nwa ibe ndị na Chelsea na-ekwu okwu ndị na-akwado otu bọọlụ Chelsea na-ekwu onye ga-agbalụfe iru ka ọ dị ugbu a nwa anyị amara maka nkwụdosi ike Sterling maka na okwugo wee sị na ọ ga-etinye Sterling na bọọlụ ọ ga-agba mana ka ọ dịzi ugbu a nwa nke onye ọ dị ka ọ ga-emela anya bụ ọlụ
maka na ewetara ozi na na-echila azụ wee jee zụta Joe Felix. Amara m gị si wee fụnya bụ atụmatụ maka na ibe a chọrọ na Chelsea ka ọ dị ugbu a gbaga ya bụ agbacha n'ụzọ mana ị na-anya efu na ka o si wee gbatakwuru ugbu a amara m ma Chelsea a ga-esikwa ike nke ara. Chelsea ga-esi ike because abịa n'ihu anyị na midfielder anyị dị oke sọsọ ebe na-amapụkarị ume obi wụ azụ anyị because azụ anyị nweta osu ede azụ anyị onye na-amapụ ume obi. Kedu ihe etu chọọ ka Maresca si wee hazie nya bụ azụ? ịma ya wụ akịta na-achọ all before ọdụgoge m na mmadụ na-ekwu nna asị na a prefer nke ede Gallagher otu agaghị Atletico Madrid ma chebere ha na we need him because onwe bụ na academy and don't make understand and don't make ethic and everything about chase, you understand. And then achebere will not sometimes on na-eme sometimes ọ dapụ or bakwa and tinye nke Joe Felix says we dị mma na awụ na iwe ọcha ndị ya na anyị ga-agba ihu ha all the same pattern, you understand. Okay, what Deco Nyako Pama nkunkuma ndị anọ ya if all the same pattern ka ha na-agba if nke a nwụrụ ọ ga onye na-atọrọ ebe onye na-atọrọ ebe ọsọ ebe enwe problem that finisher, you understand. So ihe ọzọ a ga-eme wụ na agha ama ụta ga-esi eme ma ọ kwafọ ihu anya ọ dịgo oke ọ dị mma dịka nsi wee na-agụrụ oge egwu eji wee na-agbabọ onye ọ bụ na tilitọnụ ya anya ama mmebere ma ọ bụ na na-achịta n'izu